ndị ọma ndewonu. Aha, ndị ọma ekenekwa m unu, ndewonu tata. Ekene m unu ọfụma biko nu. Tata nwe ka o si dị, ụbọchị tata nwe ka onwe ka anyị si nọdụ, mana anya na-aga n'iru na-agbanyeghị, maka na n'iru ka ọka enwe na-ama na ọ da-amaghachi azụ. Ya na etu akara m ka m na-atụkwasị unu. Aka m adị mkpirikpi taa, dododo biko ka m na-aya unu. Ọ dị mkpirikpi na-abata na ya na mkpirikpi. Ọ ka anyị si fụ ụbọchị taa. Ekene ọma ndị nke m, ama m unu pụtasịrị ụla. Ọtụtụ n'ime unu na ọtụtụ n'ime anyị n'obodo oyibo ebe dị iche iche, ebe kedu ife ndị Igbo na-akpọ ya, snow, ka esi ife ndị Igbo na-akpọ snow sef, ebe ọ na-adagbusi anyị niile, anyị na-ada n'ekuni adakakwo m taa. Nsogbu adịrọ, ka anyị gabanụ n'ubi onye bịa anyị kọrọ, maka na ọ ga-adịrọ. Anyị ka na-ebutekwa ozi ime ọnwa anyị, ozi ụwa nke anyị, ozi ndụ ndị nke anyị, dịka unu si manụ na afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele, wee sị na m bụ nga ozi Chukwuka, nga ozi nke Chukwuka sịnụ, maka na onye alachala ọnụ agwụla analị ya lacha. Aga m na-ekwukwa dịka m sikwu na mbịa ekwulo ndị mbụ na ndị egede, mbịa ekwulo Igbo mbụ ọnụfa, maka na anyị bụ ndị si na fapụta akpolufa ji nkata kpolufa gafue n'ọfịa. Ọ bụ na m ajarọ nne m mma, ma ajarọ nna m mma, onye ga-aja nne m na nna m mma? Onye ga-ekwulufu ọnụfa? Onye ga-ekwu maka fa? Onye ga-akụ maka fa? Ya anọ ife na-abịanụ n'agbanyeghị n'etu ọbụla ọnọdụ esi na-adị, etu ọbụla mesi na afọ ụbọchị, si na ọ na-enye m sọ ọṅụ na nna-ekwu ma nna-elota ndị mbụ, ndị Igbo nke ndị mbụ nke ndị Igbo, rapụkwanụ na ụbụla gasa ya taa. O nwere ka ọnọdụ si dị. Ndị Igbo mbụ, ndị Igbo mbụ, ifunu mela sọkamo. Ndị Igbo mbụ na ndị egede, ife famela sọkamo. Kedu oge m ga-enwe ike? Kedu oge m ga-enwe ike ịgara ha ozi, ịgara ha ozi na ife famela sọkamo? Kedu oge m ga-enwe ike? Kedu oge m ga-enwe ike ikwulufa ọnụ na ife famela sọkamo? Obi na-abụ m sọsọ ọṅụ oge m na-echeta ndị Igbo gboo, maka na ejokwa m, aga m asị gị n'ụwa nke a m nọ n'ime, ọ bụrụ ebe m kwesịrị ịnọ, maka na ọ bụrụ abịago m bịakwasa nke a wee bụ na ya nọdụ gị, mana aga m na-ekwulufe ọnụfa, aga m na-etofe, aga m na-abụlụfe abụ, aga m na-ekwu, aga m na-ekpe, aga m na-abụ, aga m na-aba. Ma abalị onye ga-aba, mekwu na onye ga-ekwu. Ya na ana m ekene unu tata. Anyị nọ n'ise, maka na Igbo mechaa ife okwue ise. Ọtụtụ ndị Igbo si n'ise bụ gịnị? Ka anyị bịa ka a na-ene ka amala ife ọ bụ.
dịka anyị si kwute n'izu gara aga ọ ga-abịa ife ndị akpatụsịla aka anyị ma na anyị si n'ike nga wee bata n'ise ebe anyị si anọ n'Igbo anọdugo n'isi site n'ike ikenga ka Igbo ji wee dị site n'ike ikenga maka na ọnyanwa bụ ikenga bụ na onye Igbo bụ efe ọ bụ ikenga bụ atụmatụ jikọla Igbo karịsịa atụmatụ ọbụla ya na ọ bụ na anyị chọba na-ekwu maka dịka anyị na-ekwu maka Amadioha ma ndị a na ndị a ikenga bụ ife Igbo mepụtara afụla anya ya na ọnya bụ atụmatụ si na atọ wee bịa ife n'ọnwa Ifeke anyị wee sie wee kọwaa n'ọnya ka eji si Igbo nọdụ na anọ Igbo anọdụ na anọ site n'ike nya bụ ikenga anyị wee bata ise na-ekwu na a ga-eme ya n'ụwa ise ekwu sị na a ga-eme ya n'ụwa dịka esi eme ya na mbụ ọ ife ise bụ na anyị kụrụ ọfọ na anyị wee si n'etu afọ o si dị na mbụ na etu a ka ọ ga-esi dị maka na Igbo gwara anyị na mpụta ụwa fa na ọdịdị fa abụrụkwanụ na mmadụ ka o si na o site na mmụọ ya na ife ọbụla fa na-eme na etu ọbụla fa si debe ọnwa fa na etu ọbụla fa si debe obodo fa bụ ka fa ma o si wee dị maka na ndị mbụ bụ ndị bịanụ ndị afọ bụ ndị izizi bụ ụzọ bịa ndị Igbo mbụ bụ ndị izizi bụ ụzọ bịa melụ ka Igbo malụ anyị bụ ụmụ fa malụ ndị chọọ ịmalụ malụ na fa abịala olele n'ụwa ọ bụrụ ebe fa bi na ebe fa pụtala olele dịka etu a m nọ na nke ada nwanyị ọ bụrụ ebe m bi mmesịkwa aga m ana dịka etu a nọ na nke nwa bekee o nwere ebe m si ife niile m na-eme n'obodo a ife niile m na-eme na nke nwa m nwanyị bụ maka gịnị maka ife nkụzi na mmụta na amamife na ụzọ ndụ si eji wee mụ m wee kpụọ m wee zụọ m n'ala Igbo wee gafete ebe a etu a ka o si ndị mbụ si wee kwu na ife niile fadebelụ eji malụ Igbo ji dị bụ ife dị na mmụọ ọnya ka anyị ji malụ n'ofu gbawalụnụ fa wee si na ya pụta dịka onye chọlụ iji egebe nkụzi nyegasịlụ arọ ịtọ na arọ ịnọ gara aga ga-aghọta na ndị mbụ anyị na-ekwu maka fa bụ ndị Igbo na fadịrọ ka mụ na gị fadị eli nri fe nwere mgbeli afọ fa wee na-agbanwe ndị a bụ dịka mmụmụ ọnwa wee gbanwegide wee pụta taa ọnya ka fa ji kụziela anyị ife dị iche iche mgbe fa na-aṅụ ife ọṅụṅụ fa bụrụ ụmụ nkwụ anyị na-atụ nkwụ tata wee na-ekene fa mgbe fa libere ife siri ike fa bụrụ ụmụ adụ biko na unu ewe n'iwe onye rọ ọnụ afụrụ onye akọrọ mana a ga na-ebi ụwa ọ wee bụrụ na ya ndị nke m ya na-abalị a kedu ife m ji bịa kedu ozi m ji bịa taa ozi m ji bịa taa bụ etu maka na ama na ka emee ya n'ụwa ka emee ya n'ụwa ka esi eme ya na mbụ ka esi eme ya na mbido ọnya maka anyị bịa ọ ikenga ọ ise ọ n'ime ya ka anyị nọ ya na izu gara aga ka anyị na-ajụ kedu ebe a nọ anyị nọ n'ụwa anyị nọ n'ife ma ọ bụla etu a ka ọ ga-esikwa ghọta maka na ụwa mmụọ abụrụ ụwa afụla anya nke a afụla anya anyị nọ n'ime ka anyị kpọrọ ụwa anyị kpọzie anya gịnị ife
ya na anyị nọ n'ụwa ọnya ka a na-ajụ kedu ebe anyị nọ. Ebe ife a na-ekwu n'ise maka na ife niile Igbo na-eme n'ọnwụrụ nke gba aka ya na ike ngabụ ike fa ji wee nọdụ n'ụwa na ya bụ ife ka fa pụtara ife ghọọ mmadụ nwa akpụkpọ arụ zaba afa. Mana kedu ka fa ga-esi wee nọdụ? Kedu ka fa ga-esi nọ? Anyị mana fa ga-anọ nke ọma. Ife niile abụ ife anyị metụrụ aka n'izu gara aga. Fa ga-anọ nke ọma. Kedu kpata fa ga-eji nọ nke ọma? Fa ga-anọ nke ọma maka na ebe fa si wee malite ebe ọma. Ebe mmalite fa si bịa bụ ọma. Ya na onwero ife ga-eme ka fada anọ na nke ọma. Ọ dị ka etu am nọ n'obodo m nọ na ya kịta ma etu anọ na nke ada nwaanyị kịta. Onwero ife ga-eme ka nnọdụ dịka onye Poland ma ọ ka nnọdụ dịka onye Russia. Aga m anọ dịka nwaada Igbo. Onyanwa bụ na onwere ebe m si bịa. Ebe afọ m si bịa na-ezikọ onye m bụ na ife m na-eme na akparamagwa m na nni m na-eli na nni m na-esi na etu mụ na mmadụ si emekọrịta etu aka o si dị ndị Igbo nke mbụ. Ya na fa ga-anọ nke ọma maka na ebe fa si bịa bụ ọma. Fa bụ ụmụ ọma. Ya na fa ga-anọ nke ọma maka na ọma sofa wee bịa. Ọnya ka eji nye fa ike niile. Ọ bụrụ ike fa ka fa ji nọdụ. Ọ gbawapụta ka fa gbawapụtalụ. Ewe lue na-eto ewe gwafa na fa atọ na fa si na fa gbawapụta abụọ na fa adapụgo na fa adịghị iche. Mba, fa ka nọ. Ewe lue na-eno ewe kwuo na fa nọdugo maka enyego fa ike mmụọ. Ya ka fa gbawapụta na mmụọ nyefe ike fa ya eji nọ. Ya na fa ya anọ nke ọma. Nke ọma anyị na-ekwu maka ya bụ gịnị? Nke ọma anyị na-ekwu maka ya bụ gịnị? Ịma isi ọra. Isi ọra. Maka na ọra nwere isi. Ọra nwere mbido. Na-enwere iwe ndị nke ọra nwere isi, ọra nwere mbido. Fa ga-ama isi mbido. Fa ga-ama ebe fa si bịa. Fa ga-ama isi ọra. Maka na isi ọra na-achịfa. Isi ọra anyị na-ekwu maka ya bụ ofu akwụ. Ama m na tata na akụkọ taa ga-agbagwoju onye ọbụla ya mana unu enyenye n'unu nsogbu maka na unu ma na izu ụka ọzọ bịakwa ama m na-egbulikwu ya. Ọ bụrụ na nke a bara mgbe m ejikọwa ya n'izu ụka ọzọ na izu ụka nke gara aga ọ na-aba. Ya na tata na anyị ga-eneba anya na ya bụ ise gbasalụ etu a ga-esi nọ. Ejegofe ọnọdụ kedu ka fa ga-esi nọ. Onye maka anyị bịa ikwu maka taa. Ọ nwere nkata mụ na ada nne m na-akpa wee sị ya biko ọnụnugo ka ndị ofe mmanụ bụ ndị enyi ya na-ekwu maka ụmụnna. Ọ sị m na ya anụ n'ọkwa fadị okwu ekwu maka ụmụnna na ya anụ n'ọkwa ya. Anyị ama akwọ mafe nwere ụmụnna ahụ mana ama m n'obodo ndị ọzọ dị iche iche obodo obodo ebe a nọ na onwero ife dị ka ụmụnna. Ife ịma bụ na amụ anaghị amụ anyị na ezinụlọ ya unu a na-akpa agwa na-aga. Ama m onwe onye n'obodo ndị ọzọ ebe fa si bịa ndị na-akọ ntọ na nifa wee lue n'afọ obodo fa na-aza dịka gị nwa bụ nwa afọ Igbo ga-esi wee kekọọ sị na afa m bụ Ngozi Chukwuka, Ngozi Udeze. Udeze bụ Udeze ọnwa agbụ. Ọnwa agbụ bụ ọnwa agbụ Eziamaka. Wee tụsagidie wee lue na vileji mba azụ wee si na ya wee bata na my town bụ Ogbunike. Amụrụ m onwe ndị ọzọ nwee ike isi etu a na-eme debe ntọnanị ịnọ ọmụgwọ, debe ntọnanị ka esi eni ozu
na ozu nwa na a ga-egbute ewu dị etu a kpunye nne na diọkparachi ịnụ nwaanyị na ọ ga-eme nka ife niile afọ ịma alụ nke bụ omenanị nke ị na-eme mana ịlụfuna na omenanị bụ n'ofu ụzọ n'ime ya bụ ise ọ ise ka fadị ọ iwu a ọ ka etu a fa ga-esi nọ ọnyanwa bụ ise ọnyanwa kpatara na fa akwụcha okwu ekwu ise maka na ọ bụrụ n'ike nke aka anyị na-ekwekọrịta dịka o si dị na mmalite ya na ofu akwụ maka na taa adịrọ m igbusaba ya bụ ife ise na ndị ọzọ anyị ka na-enene ife ise bụ site n'etu a ga-esi nọ ka anyị wee mara ife kpata ịnọ nke ọma ji wee bụrụ isi ọra ofu akwụ bụ nyanwa bụ isi ọra ofu akwụ bụ nyanwa bụ isi ọra ọ nke a kpata na ị na-agụ ọgụ ọnụ n'Igbo ịgụba ọgụ ọnụ n'Igbo ị ga-afụ na sọọsọ ife dị iche n'ife ị na-agụ bụ ofu ịkpọlie ofu ịkpọ onye otu ịkpọlie ofu ịkpọlie otu ịkpọ ọnya mbụ gịnị kpatara ya o ji dị iche mana ị gafee ya ị ga-enweta ịbọ ị ga-enweta ịtọ ị ga-enweta ịnọ ị ga-enweta ise ị ga-enweta isii ị ga-enweta ịsaa biko ịsatọ itenaanị iri fa niile bụ i gị nwa mana gị i mana ọsọsọ ofu dị iche maka na ilute n'ofu ọ bụrụ ofu nyanwa bụ ebe ife niile bido mbụ maka na ịchọọ ịgụ ọgụ ọnụ ị ga-asị mbụ mana ịma nsị ntọ nnọ nse nsii ya na ife m ji na-ekwu ife a bụ ka anyị ghọta na-enwele isi ọra enwele isi ọra ọ site n'isi ọra a ka ị ga-eji ka Igbo ga-eji ebe anyị na-ene kedu etu fa ga-esi wee nọ ebe anyị golofe ọnọdụ ebe a sigo na fa ya adị ebe afa gbawapụtago n'okike nwee onwe wee nwee ike wee dị iche na ndị ọzọ wee solu na ndị a na-ekwu n'ụwa ọ bụ ndị niile ka a na-ekwu n'ụwa ọ bụrụ ndị niile enwere ifefa ji nọdụ n'ụwa mana Igbo adịghị ewe na-ekwu ọ maka na mbụ ka fasipụta n'ofu na isi ọra na-ewe n'iwe na ee ya na ife ọ na-agwa anyị bụ na isi ọra bụ mmalite na njedebe mmalite na njedebe na ebe ọ malitelụ bụ ebe ọ jedebelụ na ebe ọ jedebelụ bụ ebe ọ malitelụ ya na ife niile dịzi n'ime isi ọra bụ the totality of all nyawa bụ etu a ga-esi nọ etu Igbo ga-esi nọ n'ise ka anyị ji akọwa etu Igbo ga-esi nọ na
ndụ fapụtago fa ga-anọ dịka ndị gbadokwala ụkwụ n'ofu isi ọra maka na ọra ofu isi ọra ma efe ajipụta ya na ịnọ ka anyị na-ekwu maka ikenga ebe enyefe ike ọnịnọ ewee kwue ike chukwu ike okike nke enyelụ fa ga-eji mepụta ife dị iche iche fa ga-eji bi ndụ dị iche iche ewee nye igbo akụkọ iro dị iche iche ka onye igbo wee malụ na anyanwa bụ onye igbo bụ ụkpa amamife dịka mbe onye igbo bụ ụkpa amamife ụkpa amamife bụ ikenga maka na nsogbu ọbụla inwe n'ụwa akọ na uche ihe eji wee nwee ike wee gbuo onye bụ mkpa ikenga ike egbo mkpa maka na ụwa bụ agha ya na ịbịa ebe a na ị ga na-egbo mkpa ọsọsọ onye nwekponwu mkpa ga-anafenwu ewee bunye igbo ụkpa amamife yanwa wee bụrụ gịnị ikenga onye igbo ji aga ma lụkwa na ikenga abụrụ so maka mmadụ na ikenga bụ maka otu maka obodo ya nọ ife jikọ igbo niile ikenga ọ bụrụ ọsọ gị nwa bụ nwoke nwere ikenga anyị nwaanyị nwere ogwugwe mana obodo nwere ikenga otu nwere ikenga ya nọ ikenga bụ ife igbo ji emepụta ife na ịbata n'ụlọ akwụkwọ ịbata na obodo dị iche iche ndị ọgbọ na-abụ ụzọ ndị otu na-eme nke a na-alụ ụlọ akwụkwọ na-alụ ụlọ ọgwụ na-eme ife dị iche iche mmadụ dịkwa iche iche na-enyekwa aka n'ịtụfa nwere ike site na ike ngafa mana ka enyela igbo amamife a na-akọ n'uche wee si na inwere uche tupu gị gaba na mmiri anyị liroi n'ime ka esikwa wee kwụsị na amamife na onwe ya maka na anyị ma na okike igbo kwuo na ife dị mma dị njọ na ife dị njọ dị mma ife dị mma dị njọ na ife dị njọ dị mma mma mgbe ife dị mma ji wee dị njọ etu a ka o si dị n'ikenga na-enyego ya ike igbo mkpa dị iche iche site n'etu akala na chi onye si aga ya na onwe ndị ka ibefa onwelu ndị ikengafa na-adarụ mba mana a ga-asịsị maka na ikengafa adarụ mba fa kpakọla obodo mba ọnya ka eji wee gwa anyị sị na ikenga ị ga-akwụba aka ọtọ aka ga-akwụ ọtọ ife ọbụla ikenga yes okike agwagoghị dịka mbedi ọgụ etu ị ga-esi wee ghọlie eke ghọlie ọdụm ghọlie agụ wee nwee mmeli mana aka anyị ga-akwụ ọtọ aka onye igbo na-achụ ikenga ga-akwụ ọtọ maka gịnị maka nọọma isi ọra maka na fasi na mma wee pụta ya na ọ bụrụ na ike a elue nke imebido onye ọzọ ofu onye enwezili ikenga wee bawa karịsịa n'obodo niile nke bụ na mmeli niile dị n'obodo ọ sizi na onye nwanwe na onwezi onye ya aṅụ mmeli ọ sizi na ụzọ niile dị n'obodo bụ nye nwanwe na onwezi onye obodo ya aga ụzọ ana onwekwazi onye si esi ya bịa zute onye obodo n'ụlọ na aya na-enye ya ego ewee na-aga efughị ya n'ikenga a na ọkwụbara aka ụtọ osi ọzọ n'ọma ọnya ka eji gwa anyị na ife dị mma dị njọ na ife dị njọ dị mma ọnya ka igbo ji gwa anyị na ife niile bụ fa na okike bụ maka gịnị maka balansị ya ka mbe ji jee ebe chukwu ilu ebunye chukwu gwasị anyị ife ọ ya eme si anyị ọ na-anata anya bute gịnị njebe awanje njebe awanje
nje bata be chukwu awanje nkụ aka n'ụzọ awanje onye kụla aka n'ụzọ awanje aka tọkwu ya n'ụzọ awanje. Interesting. Mbe mana ọ na-ejebe chukwu mana chukwu adaha n'iyi iwu ịkwụba aka ọtọ maka na ọ sịrị ya onye kụla aka n'ụzọ aka tọkwu ya n'ụzọ. Mbe wee sị ya gịnị maka na mbe na ike ngị adịle ọsịa onye kwulokwu okwu tọkwọ n'ọnụ chukwu megheli ya ụzọ si m bata abata awanje mbata abata awanje obute mkpume awanje si m waa ka ịta awanje anawa mkpume awa awanje. Chukwu buteli mkpume mana ọ dara ibelibe si ngwa ka ya waba mkpume maka na ọ nọ n'iru chukwu. Chukwu wee bu ịnya mkpume ọjụa chukwu sia a na-awa mkpume awa ike ngị adịle. Chukwu bụ ụtọ ọjị aiwaba atasịa awanje onwe m ọkọkpa si m ọgba arọ natọ awanje m nwụ natọ ọkọkpa awanje m nwụta ụmụ ya awanje ọgba arọ natọ awanje nwụ natọ ọkọkpa ọsị m kedu ụmụ ya si na nji n'efe nna m na nji wekwa nna m awanje bụ ọ na-eme gịnị awanje bụ ọ na-amụ nwa awanje. Chukwu julia si awele ọkọkpa naba ọ gbara eti wenata ọkọkpa wenata ụmụ. Mbe wele ọkọkpa naba gbara eti ọnwụnata ọkọkpa. Chukwu asị ya kedu ụmụ ha ọjụọ ya si ọkọkpa na-eyi akwa ọ sịlụ na ya ji ụmụ ha wee kwa nne ya. Mbe si Chukwu na ya ji ụmụ ha ụmụ ọkọkpa mụta wee kwa nne ya. Chukwu wee na-asị nna ya nwụrụ ebe nna ya na-emezi gịnị ka o jizi wee nwụrụ. Mbe wee sị ya na ebe nna ya na-amụ nwa ka ọ nwụrụ. Chukwu wee jụọ anya sị ya nwoke a na-amụ nwa. Mbe jụọ Chukwu sị ya ọkọkpa na-eyi akwa. Ikenga na onwere onye ga-emegbu ibie aka ịkwụ ọtọ na onwere onye ga-emegbu ibie aka ịkwụ ọtọ. Ise anyị ga-eme ya n'ụwa dịka anyị si eme ya na mmụọ ka eme etu a n'ụwa ka eme etu a n'ụwa maka na anyị ma na-etu ka anyị ji bido taa dịka esi eme ya na mbụ na mmụọ maka na ofekesi n'ise bụ amen oyitebekwa amen ise oyitebe amen mana ọkali amen bụ na anyị ekwekọrịtago na anyị agree. Amara m ife amen agree to amara m ife fa kwekọrịta amara m ife ọ na-ekwekọrịta mana mụ nwa na ise na-ekweta na mbụ n'isi ọra na akọ na uche Chukwu na ike nga Chukwu na anyị ga-eme ya n'ụwa ya na ọ bụrụ na anyị na-ekwu maka ịnụ nwaanyị anyị na-ekwu maka ọdịnala ịnụ nwaanyị omenala ịnụ nwaanyị anyị na-ekwu maka omenala ime emume ili ji ọfụ anyị na-ekwu maka omenala ili ede ife niile anyị ga na-eme ga-abụ gịnị ọ gbadolo okwu ka esi eme ya na mmụọ maka na o bido na mmụọ maka gịnị nọ na mmụọ ka edesipụta na mmụọ ka ji sipụta ụwa niile anyị bụ ndị Igbo na-eme eme bụ na mmụọ ka o si ya na aga na-eme ya n'ụwa dịka esi eme ya na mmụọ ọnyanwa bụ ise mma anyị kwetara ya amarọ maka amen maka na mma na amen bụ afa ofu n'ime ndị eze nọ na Kemet Amenra
ferikazi anya bụ afa ya na ma amarọ ife emenu kwetania mana ife ise kwetania ka mma maka na ise na-agwa anyị na ụwa mmadụ bụ ụwa mmụọ ụwa ndị Igbo bụ ụwa mmụọ n'agbanyeghị na asị kịta aghasago ụwa ndị Igbo n'agbanyeghị na ụwa ndị Igbo gbadozila ụkwụ n'iwu mmadụ maka na constitution unu ji achị ndị bụ ndị Igbo faji wee nọrọ n'okpuru nnukwu obodo fanọ ya tata bụ iwu mmadụ mana ife Igbo ji bilu n'onwe ya bụ iwu mmụọ ya na iwu mmụọ bụ gịnị ụwa mmụọ bụ ụzọ kasị mma ọnyanwa bụ ụzọ kasị mma ọnyanwa bụ ụzọ kasị mma ọnyanwa bụ etu Igbo ga-esi wee nọdụ na Igbo ga-anọ n'isonye ụzọ nke a kasị mma ụzọ nke a kasị mma bụ ụzọ ọma ọkpọrọ ya ụzọ ngọzi ọkpọrọ ya ụzọ Peter Obi ọkpọrọ ya ụzọ Nnamdi Kanu ọkpọrọ ya ụzọ ndị Nsugbe ọkpọrọ ya ụzọ ndị Ihiala ọkpọrọ ya ụzọ ndị Mbaise ọkpọrọ ya ụzọ ọma bụ ụzọ ndị ebe ụzọ ọma bụ ụzọ mmụọ maka na ụzọ ọma bụ ụzọ mmụọ ọma ụzọ akọ na uche onye akọ na uche agwụ ya nọ n'ebe a ka isi lụtaba agwụ aka ebe a ka isi kpatụba agwụ ebe a ka isi fụ na onye Igbo ọbụla amụrụ amụ dị ndụ na-eku ume dịka ndị nyere anyị ndị gwara anyị na ise bụ amen mezelụ kịta na ya bụ ụzọ ka mma onye Igbo amụrụ amụ na ọma nkwudo na agwụ na ọ ga-eje mee baptizim ọ ga-eme mmiri chukwu ya na ọ bụ ebe anyị na-ekwu maka amen goes with mmiri chukwu ebe anyị na-ekwu na ise goes with agwụ ịchịkwa akọ na uche ka ọ wee daba n'ụzọ nke ụzọ ọma maka na nne ọma bụ nyanwa bụ ogu ya na onye na-eso ụzie na aka ya ga-akwụ ọtọ dịka m sikwu n'agbanyeghị na Igbo kịta afụlụ onwe ya n'okpuru iwu nke mmadụ delụ and nke kasị njọ bụrụ na ọ bụrụ fanwa bụ ndị Igbo delụ ya bụ iwu fafụlụ onwe fa n'okpuru fa nọọ ndị bịara bịa iwelụ akụ dị n'obodo fa bụ ndị dele iwu dịka ndị na-azụ fa afịa ndị bịa iji ndụfa fụ ndụfa dịka ịzụ afịa wee denye bụ iwu Igbo nọ na ya ọ ife ndị akpata o ji dịka a ga-asị n'Igbo ụzọ ya abụrụzi ụzọ ọma na ọ dị esozi ụzọ ọma ya na ụzọ ọma bụ ụzọ kasị mma ọnya bụ etu Igbo ga-esi wee nọ ọnya bụ etu Igbo ga-esi nọ na Igbo ga-anọ n'ụwa na-emie n'ụwa etufa si emie na mmụọ ya na akọ na uche bụ akọ na uche sitere n'ofu akwụ bụ nyanwa bụ isi ọra ebe ị nwetara isi ọra bụ na agwụ isi ọra maka na-ekwugo na Igbo ga-adị dịka echi enyegofa ebe fa ga-anọ enyegofa ọnịnọ fa enweghị ịnọ eke oye afọ nkwọ izu fa ezukọ na n'okike ise wee bịa
ka onye fa etufa ga-esi wee nọ na fa ga-anọ n'ime ofu etufa ga-esi na-eme ga-abụ etu esi eme na mbụ, etu esi eme n'ofu ebe fa si wee pụta. Ya na ụzọ ụmụ anyị na-ekwu maka ya bụ nyanwa ka mkpọrọ afa n'oge gara aga, nwa bekee kpọrọ ya summum bonum, highest value. Ịjụọ nwa bekee ọ sị na highest value bụ Chukwu, mana o jiri iwu Chukwu wee mele iwu na-achị mmadụ. Ọ ife nwa bekee, ọ bụrụ na o ji iwu Chukwu wee mele iwu na-achị mmadụ, nwa bekee anyị ejiro amamife akọ na uche o nweta na Chukwu wee kpụọ ngwa ọgụ eji egbusisi mmadụ. Nwa bekee ama nkuni n'obodo ejee n'obodo ndị ọzọ jee nọchie ka ndị agaba na ebe tegasịrị aka. Ya na ọ bụ na ọ ma na ọ dị, o jiri ya wee mere ebe ọ gbakwasịrị ụkwụ, o jiri ya wee mee etu e ga-esi wee nọ. Mana Igbo ji nkefa wee mee etu e ga-esi wee nọ, na etu e ga-esi wee nọ bụ etu esi eme ya. Ọnya kpata na Igbo nwere iwu dị iche iche wee lukwa ma oje mba na ilu ya n'obodo ndị mba gị na-asọ ife mba na-asọ, oje mba enwe ilo. Ọnya ka obodo ji nwee ife dị iche iche na omenani na ugwu bụ nkwanyelụ. Ya na aka ịkwụ ọtọ bụ ogu, ọnyanwa bụ ogu, ọnya bụ ọkasị mma dị n'okike. Ilu ife dị na like kemet fa ga-ezikọ enya dịka ma art fe reduce enya into 7 principles of my art: fairness, justice, balance, order, equality, reciprocity, and proprietary. 7 basic principles of my art. Na nke a na-ebuje na nke a, mana anyị ma na ọkali 7, anyị ma na ọkali 7, mana anyị abịara ikwu maka ma art. Ife anyị na-ekwu maka ya bụ ogu, ọkasị mma. Ya na ife ise na-ekwu bụ na mgbe ọbụla ikwuchala okwu, anyị kwuchala okwu wee kwue ise. Ife anyị na-akọwa bụ na mụ na ọrai ọnya ka Igbo ji asị Igbo kwenu ịya fe wele ofu onu kwekọrịta na mụ na ọrai ọnya ka iji abụ ikwucha okwu ikwue ise. Ya nọ na ise ka ị nwere etu ka Igbo nwere etu ọ ga-esi wee nọ. Ọnya kpata o ji bụrụ na ise ka ị nweta ọdịnala, omenala, iwu anị, ntaanị na nsọ anị. Maka na ife ndị a niile bụ gịnị? O si n'ọma, o si n'ogu. Ya na ịkpọ onye anị, ị ga-aghọta onye anị bụ, ghọta ife anị, etu anị na ọma si wee nwekọ, na etu anị sikwa wee nwee gịnị a si wee nwekọ. Anyị akọchago ife ndị a arị nọ gara aga. Ya na mụ na ọra, ife ọ na-ekwu bụ na ka emee na ndụ dịka na mmụọ. Aga m emie ikwuchago ise. Ya na eso m mmụọ wee tinye aka na ife a na-ekwu maka ya na ife a na-eme maka ya, na ọ ga-agazi site n'etu mmụọ si wee kwue na ọ ga-agazi.
mana aka anyị ga-akwụ ọtọ. Aka anyị ga-akwụ ọtọ. Ị na-eti ise ebe ị na-aga ọfọ, ebe ị na-aga ọjị. Adaobi chere nwekwa mmiri anya gbadie. Na-asị na Kedu na-akwado ije inweta visa Amerịka. Na nna aga ọjị na-asị elukwa na airport paspọtụ afụnarịa ịgọcha ikwe ise gị na ọra anyị, gị na ogu anyị. Mba, ife ị ga-ejikwu bụ okwu ebe a bụ emen, maka na emen mara ebe ọ na-aga. Ọ ya bụ ise, maka na iwere ise kwuo anya o nwere ebe ọ na-eje, ọ ma mmeta mkpụrụ. Ya ndị nke m ekenekwa m unu na mmụọ anyị ma anyị na-ekwu maka ya bụ isi ọra. Isi ọra ya na anyị na isi ọra anyị na-agwụ, anyị ga-eme n'ụwa nke a, anị nke ndị Igbo, n'ụwa nke ndị Igbo dịka esi eme n'ụwa nke ndị Igbo na mmụọ. Ka anyị mee ya na ife niile ekwu tata na ekwenye m, maka na mma na elu na-ana mmụọ na fanwa bụ mmụọ okwenyekwu. Ọnya bụ ise. Ọnya bụ etu Igbo ga-esi nọ. Ekene m unu ndị nke m, ka mgbu anya ịchafụ ịchafụ. O daalụnụ ndị Igbo mfụ n'anya. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi ruo n'ebi ebi. Ekenekwa m unu ndị ọma nji eme ọnụ. Daalụnụ, ka ọ dịkwanụ n'izu ọzọ.